Olugono a na-ebulukwa mmadụ n'ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana adịghị adị. Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọmanye je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọmanye je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back, ndị oche eri anyị front and back. Faja si kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa. Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa, all you need to know about your ancestors. All you need to know about your ancestors. Ihe niile ị kwesịrị ịma gbasara ndị nna nna gị ha, ọnya ka anyị ji bịa. Ọ bụrụ na ị gee ntị na nkụzi a, ị ga-amụta ihe nwere ike inyere gị aka na ndụ. Maka dịka m na-esi ekwube mgbe ọbụla, what you don't know is only a mystery to you and not to all. Ihe mmadụ amara karịrị ya, mana ọ bụrụ na ị gee ntị, ị ga-amụta ihe ga-enyere gị aka na ndụ a. Ga-abụ ọ bụrụ na ị apply ya, I can tell you na things will begin to fall for your own favor. Maka ndị ọ bụ tata bizi ha na-afụ m n'eziokwu TV plus ma ọ bụ na social media handles anyị like Facebook, YouTube and TikTok. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, nụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Agwana gị isiokwu anyị ji bịa, ihe niile ị kwesịrị ịma gbasara ya ancestors na ka anyị ji bịa. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ụbọchị ikpeazụ ọnwa Mee a. Ndị mmadụ ebukubegori nke ọnwa June. Yes. Ihe ị kwesịrị ịma gbasara aja anyị na-achụ n'igwe
bụ na one igwe bụ ike. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 2 years now. O nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere ịchụ aja. In fact, o nwere ndị na-ebuku throughout the year like this 2024. Imirikite ndị mmadụ buku throughout the year ka ha dị sure that he skip even 1 month. Kedu ka anyị si achụnya bụ aja na ọ bụrụ na ị chọrọ isonye na ya? Ihe abụọ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụrụ imirikite ndị mmadụ elu. Mana ọ bụ na ya anaghị eshow testimony ma ọ bụ ihe ọrụ na social media. You know why? Ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request. Maka na ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme ewe echat ya m na WhatsApp. Ime token donation to the account number. Then echatzie gị na WhatsApp. Agwa gị other details I need from you in order to book you. Ihe ị ga-eme bụ na ị ga-forward ya 3 prayer request. Anyị ga-edebe n'ọta na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị ganye n'ọnwa agwụ. Like n'isi ụtụtụ a, ejegori m na temple chụọ aja, gaa ọfọ, kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the globe. Dịka isi malụ, distance abụrụ ebari a na aja maọbụ n'ọrụ mmụọ maọbụ afọ anyị na-agba na temple. So ị nwere ike isonye n'ebe ọbụla ị nọ under the sun. Ihe anyị na-eme n'ụbọchị ikpeazụ nke ọnwa, anyị ga-egoru ihe ọnụ na-eri, jee na mmiri, jee chụọ aja n'afa mmadụ dum, n'afa mmadụ niile. Then gbagotazie na temple n'ebe nchụ aja, chụọ aja ihe mme to entities of powers na temple n'afa mmadụ dum. Then gazie n'ebe nchụ aja gbuo ebu n'afa mmadụ dum wee mesara aka. Nwanne chụba aja, ị ga-enwerịrị altar that speaks for you, na-achụ aja n'afa gị maka na aja amaka. Aja karịrị ọgwụ. Na ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp 0805 7837672. I repeat, 0805 7837672. Ma ọkwanụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ọ bụrụ na ị na-ege nkụzi a, maybe na from Eziokwu TV Plus, for any reason, ị nwere ike watch ya wee ruo n'isi, ma ọ bụ na ibidoro mgbe o bidoro. Jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite ka ị watch ya nkụzi a in full. Na ya bụ channel, anyị nwere over 1000 lectures, nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo over the years. I can tell you, na onwere ihe ọbụla, nkụzi ọbụla ị chọrọ ịma maka ya n'ọdịnala Igbo, anyị emetụbara aka in the past. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa n'ụtụtụ a. Gịnị ka anyị ji maka ya? Anyị chọrọ ka anyị gwa gị ihe niile ị kwesịrị ịma gbasara ya ancestors. Maka na ihe na-esi na nke onye akarịa. Ka anyị bidogolu kedu ndị bụ ya ancestors. Ya ancestors bụ ndị nna nna gị ha, ndị si n'ikwu nne ma ọ bụ ndị si n'ikwu nna gị. Ndị Igbo na-atụ ilu si na onye maara nna ya maara ndị gboo. Ị na-ege ntị? Na onye maara nna ya maara ndị gboo. Meaning, nọ nna gị ma ọ bụ nne gị na-afụ anya site na be nna gị ma ọ bụ ikwu nne gị bụ representatives of your ancestors. Ị ghọtara ya? So maka na asịrị onye egbe amara akpụ ụzụ amara akpụ egbe ogene, ụzụ amara akpụ ogene na egbe anyị n'ọdụ. Ọ bụrụ na ị ghọtalụ na ya parents, ya relatives, ikwu nne na ikwu nna gị bụ representatives of your ancestors, ị malụ na ọha nwa ga-abụkwa ya future ancestors. Now ihe nchọ ka nkọwalụ gbasara ancestors bụ na ya ancestors bụ ndị gị na ha nwekọrọ link both physical and spiritual. Mana ihe anyị chọrọ ka anyị face ya mmụọ taa bụ those your departed ancestors. Those your departed ancestors site n'ikwu nne gị ma ọ bụ n'ikwu nna gị nwere ndị bụ ndị ichie n'ime ha. Enwere ndị ichie nwoke n'ime ha, nwee ndị ichie nwaanyị n'ime ha.
yes, n'ime ndị bụ ndị ichie anwa, ihe m chọrọ ka m digress elu ka ịghọta ihe bụ ndị ichie. Etu a si wee bịa n'ala Igbo nwee ndị ichie. Onye ichie bụ the highest rank position mmadụ ga-enweta n'ala Igbo, maka na ichiche ọzọ enwere ike nominate gị as a representative of your ọnụkụ, your clan in Igwe's cabinet. Eburu an ichie. Yọtara ya? Exalted position a na-enye as appointment, and a na-atụ anya n'aka originally etu o si wee dị n'ala Igbo bụ na onye ga-abụ an ichie ga-abụ onye asara ile, onye ga na-ekwu eziokwu mgbe dum. So onye bụ the highest point level ị nwere ike achieve n'ala Igbo. Etu Igbo si agụ hierarchy, etu a ka ọ dịkwa na mmụọ, because na ya this your ancestors ebe a ka esi wee nwee ndị akpọrọ ancestors dị ụzọ na-abụ. Enwere worthy ancestors and non-worthy ancestors, maka na enwere ndị ikwu nne ikwu nna gị ha, ndị biri ndụ dị mma, nwekwa ndị ebiro ndụ dị mma, nwekwa ndị adịchọrọ perfect that need to reincarnate again. Ịghọtara ya? Ka ha wee perfect onwe ha dịka iwu eke si dị. That is law of reincarnation. Ịghọtara ya? So mana ihe anyị na-ekwu bụ na ị ga-recognize ya ancestors, kwanyere ha ugwu. Nke mbugolo bụ na ihe ị ga-eji mee nke a bụ na ugwu bụ nkwanye nwaanyị ji amụta ibi ya. Na ọ bụrụ na ị celebrate your ancestors, your future generation will celebrate you. Ịghọtara ya? Elotara m when we are growing up, my father once told me the history of my lineage. Yes. As in, bidoro ka onye nwa dị ndụ wee gbada to the 4th generation. Now he is no more. Now I added him to that my generation, now making it the 5th generation. Maka na I remember when my father was counting it, he mentioned the name of nne ya. Then mention na nne ya bụ, let me ka m gụọrọ gị etu anyị si aga na one lineage. My late father's name is Enyobi. Enyobi nwa Enwena nwa Ejefo Ishi, that is Ayakpodebe. Ejefo Ishi, that is Ayakpodebe. Nwa Eze-Ana nwa Ikeri. I repeat. Enyobi nwa Enwena nwa Ogbuefi. Enyobi nwa Enwena nwa Ogbuefi. Ogbuefi nwa Ejefo Ishi. Ejefo Ishi nwa Eze-Ana nwa Ikeri. Ihe a ngosi kịta ahụ my generation down to the 5th generation. And eji m n'aka na ọtụtụ family n'ala Igbo enwere ike ịkpọkarị the 2nd or 3rd generation. Ọtụtụ family kịta ọ bụrụ na isi ha kere afa nna mụtara nna ha, ụfọdụ nwere ike try ya mụta nke awa, mana isi ha kere afa nna great grandfather, ha na-ene gị. That is how bad the thing. Because na anyị anaghị celebrate ndị nna anyị ha. Anyị anaghị celebrate ndị nna anyị ha, which is so bad. So ihe m na-achọ ịgwa gị taa bụ na ọ bụrụ na ị naghị celebrate your ancestors, nobody will celebrate you. Ịghọtara ya? Ọ bụrụ na ị na-celebrate your ancestors, nobody will celebrate you. Yes, ihe m na-recommend bụ na families n'ala Igbo, ana m recommend na family ọbụla should set aside a particular date ha ji celebrate their ancestors. Very important. Unu amara ihe unu ga-akpọ ya, kpọọ ya ancestral day. Ma ụbọchị unu ga-echeta ndị nna. Otu family na-akpọ different names. But ihe dị mkpa bụ n'oge ndị niile amụrụ na ezinụlọ na ụmụ ha dum ga-abịakọta ọnụ nwalụ ndị nna ha ọjị,
kene ha for ihe ọma ha dị iche iche ha mere ma yozie ha amara. Family ọbụla na-enwere ihe dị etu a, family ọbụla na-enwere ihe dị etu a na-enweta blessing dị ya. Like me, every 1st of January, yes, na abụ ụbọchị m ji celebrate our family ancestors. And n'ụbọchị dịka ụbọchị anwa January 1 anwa 2022 ka I'm consecrated the family obi. So ihe na-achọ ịkọwalụ gị bụ kedu ndị bụ ya ancestors. Akụwago m ya na ancestors bụ ndị ikwu gị na ndị ibe gị, ya lineage from the father side and from your mother side. Ka nkọwalụ gị uru ya ancestors ba, maka na ndị ọcha bịa rie anyị front and back to the extent na ya marọ idokwa ihe anyị ji dị ebube. Maka na ọ bụrụ na you refuse or you celebrate your own ancestors, nobody will celebrate you. Just know that. Yes, asene bicha ndụ gị na-enwuru emecha burial onye ọ na forget, because na kọwara ọrụ ha the importance of mmadụ icheta nna nna ya ha. Nke bụ eziokwu ịmara na ala Igbo bụ na ihe na-esi na nke onye akarịa. Nobody will love you more than your blood. Ka mmaziere ofu atụ ka m nwere ndị Bible wee marụ gị atụ nation book. O nwere agbụrụ a na-akpọ ndị Jew. Ndị Jew ejiro their ancestors egwu till today. They always celebrate their ancestors. Ha ga na proud onwe ha na-agwa gị na anyị bụ ụmụ Abraham. Na anyị bụ ụmụ Abraham. Even Jesus nwere ebe ọ na-ekwu okwu na Bible, a na-ekwu na ọ bụ son of David. Ịrọtara onwe anyị akụrụ maka ya na-akpụ ya Jesu nwa David mere m ebere, because no si na agbụrụ David. Ifuru na ha na-recognize their own root. Mana gị nwa eriri gị eri. When was the last time you recognize your root? Ịmara na ihe na-esi na nke onye akarịa na ọ na-agba eju na okpuru nkirikiri. Ịmara, yes, again, ịmara ndị Juu anyị na-afụ ihe ndị chọka nwere ha na-ama atụ maka na ịgụtago maka ha na Bible. Ha na-ekwenye na-akpọku chi nke ndị nna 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 ha. Ọ bụrụ ọsịsọ na ha na-akpọku nna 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 ha, na ha na-akpọgidokwa kpọọ ma chi nke nna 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 ha. Ka mma alụghị atụ ịnụgo akụkọ gbasara Shedrak, Mishak and Abednego, ọkwa eziokwu. Ha na-ekwu okwu, ha ga na-akpọ Chineke nke Shedrak, Mishak and Abednego. So ajụjụ nwere ịjụ gị bụ, when was the last time you remember chi nke ndị nna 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 ha gafere? Maka na eriri gị wee gwa gị na chi nke ndị nna nna ha gafere bụ demon na ọ bụ ekwensu, ikwelu. Ịmụrụ na akpara gị akpa gị echa n'ụzọ akpakwa onye ọzọ. Mana nke bụ eziokwu bụ na chi nke ndị nna nna gị hafere abụrụ demon dịka ndị anyarị na ndị mmadụ si wee mee ka ikwelu na ọ dị etu ahụ. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na etu ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ. Chi nke anwa nke ndị mba ofesi ahụ ị na-akpọ enwere ike ịbịa ebe a subdue the indigenous gods. Although possible. In spirituality, let me tell you one thing you don't know about spiritual realm. In spiritual realm, I recognize authority. I recognize process. Although in this world of gross material where people name etos were so. In the world of spirituality, I recognize process and procedure. So, enwere ka ihe si adị, ana m achọ ịkọwara ụnụ mgbe ụfọdụ na earthly governance who prototype of what is happening in spiritual realm. Nwee maalụ ụnụ atụ sị ụnụ na ihe niile ifuru na-eme n'ụwa bụ etu esi eme ya na mmụọ. Then mmadụ wee nwee the concept idea. O nwere ihe ọbụla na-eme n'ụwa abụrụ ihe enweta the concept from the spiritual realm.
then ndị mmadụ wee nwee ike na-eproduce ya. Whatever that does not exist in the spiritual realm cannot manifest here. Anyị ebu ụzọ create ihe ọbụla na mmụọ before manifest ya. Ihe m na-achọ ịkọwala gị bụ in the spiritual realm enwere hierarchy. Chukwu Okike remain the supreme being, the Godhead, the unmovable mover. Then enweziri ndị angels ya, ndị na-ejeru Chukwu na mmadụ ozi. Ịghọtara ya? So enwere ndị na-ejeru Chukwu na mmadụ ozi, gụnyere the principalities and powers, the 9 choirs of angels, the entities of powers and everything down. Etu a ka o si dịkwa n'Igbo spirituality. Ka ndị Igbo spirituality agwa ahụ maka ndị mbụ na ndị egede. Inugwu akụkọ mbụ. Igbo spirituality ga na-agwa gị ndị mbụ, the ancient people and ndị egede. Ifo ihe am pronounce na-abụ 2 different hierarchy. Ndị mbụ na ndị egede. Ifo na dị na ya na-abụ ndị a na ndị a. It's not 2 different spiritual hierarchy. Ndị mbụ na ndị egede. Ama na ọtụtụ n'ime na anụbara this language before. So ndị mbụ na ndị egede so na one of the forces levels enwere. Nwebezie ma ndị anị ka ntana ndị ichie ha wee gbaratabazie to the level of ndị Arobi na-agụ ha, Ogwugwu, Amadioha, Udo ha. Ndị a niile mana general m kpọrọ ha ncha niile bụ ndị a niile bụ ndị ezumezu, ndị anjelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ isi. Etu ahụ esi bịakwa na Nigerian government na each government ọbụla enwe the head of state, then nwezie the minister na ndị ọzọ niile wee gbadatagodo wee ruo na local government council. So ndị a niile ndị niile etu a ka ha si wee kọpịa ya. So ihe m na-achọ ịkọwara gị bụ na your ancestors remain bụ a body n'ọrụ onwe. Etu a Nigeria na I can tell you is a sovereignty n'ọrụ onwe, obodo mba n'ọrụ onwe. Etu a ka anyị Igbo si wee bụrụ mba n'ọrụ onwe. Hapụzie na abịa na ethnic governance. Amajia ndị Igbo ma ndị Hausa ma ndị Yoruba, many tribes abịa together. Mana in the spiritual realm, etu asụsụ agbụrụ ọbụla si dị ka ha si wee bụrụ obodo na mba n'ọrụ onwe ha ya in spiritual realm. Achọrọ m ka ịghọta ya ọfụma. Obodo ọbụla efu keda asụsụ ha dị iche. Ndị a bụ mba ebo mba n'ọrụ onwe ha spiritually. Etu e nwere ndị Ibira na Kogi steeti, nwee ndị Igala, ndị a niile wee bo mba n'ọrụ onwe ha. Enwere forces na control Ibira as a nation. Enwere forces na control ndị Igala as a nation. Enwere forces na control Igbo as a nation. Ihe m na-achọ ịkọwala gị bụ achọrọ m ka mmalụ ga-atụ etu isi ghọta ya. Etu a Nigeria wụkwa a nation in the world of physical. Onwero ka another sovereignty, that is another nation like America. Onwere ihe ga-emekata na ịbụ a citizen of Nigeria. Iwe kpọkwuo mba America ka ha bịa n'ọlụ ọgụ bata na Nigeria bịa defend ya gị. Onwero ka ha ga-esi wee bata ebe a in any way without enweta permission from the head of government of Nigeria. Ịghọtara ihe na-achọ ịkọwala gị? Na even na ethnic concept, onwero ka American government ma ọ bụ foreign power ịkpọrọ ga-esi wee nwee ike bata n'obodo a bụ Nigeria bịa defend ya gị without a paid due respect to the authority of Nigeria. Etu a ka ọ dị mgbe ị nọ na-akpọku ndị nsọ, ndị nna nna ndị ọzọ, mgbe ị na-akpọ St. Anthony of Padua, mgbe ị na-akpọ St. Francis of Assisi, mgbe ị na-akpọ St. Teresa of Avila, mgbe ị na-akpọ Maria Goretti, mgbe ị na-akpọ Padre Pio, mgbe ị na-akpọ St. Thomas of Aquinas, mgbe ị na-akpọ St. Paul of Tarsus, and I can give you names. Mgbe ị na-akpọ ndị a niile ị na-akpọ ancestors ndị ọzọ. Nwere ihe na-aghọta ndị ọ dịkwa. Ndị a niile ị na-akpọ bụ ancestors ndị ọzọ.
kedu ka o si dị gị ka ọ ga-ekweme na ndị na-akpọ ga-ajọbụ protocol spiritual barricade ị na-akpọ ha abịa n'obodo a bịa deliver without even come and pay homage to mmụọ nọ n'obodo a. ị nwere idea ka mmakwado ga-atọ ọzọ maka na ọ na-agba na-ama atụ ihe nwa dịka ọdịnoru ịma na enwero ka His Excellency Governor nwere ike iji na-abịa na estate na obodo ọbụla ịbịa carry out maybe flag off project or whatever owu state action without ebu ụzọ jee na nke igwe for courtesy call kwe na anị ya ọ ga-ejegoro je kene igwe obodo gwe ya na ya na-abịa n'obodo ya wee gwakwazie ya na o nwere ọrụ ya bịara elu n'obodo a igwe wee dọrị ugwu ọrụ ya wee gaa nke ọma ịghọtala etu a ka ọ dị na onwero mmụọ ọbụla St. Anthony of Padua ị na-akpọ cannot come to this territory and perform. ọ bịaghị n'ebe mmụọ n'ebe aha nga ya ma gwa fact mana ọ na ịghọtara ọ bụrụ na study metaphysics ma ọ na ịghọtara ihe gbasara mmụọ spirituality ịmalụ na-enwere orderliness na spiritual ranks. o nwere ike ịbịa here perform anything without effort due process, and due process bụ na ọ ga-subdue really onwe to the power, the existing power here. Mana ndị mmadụ na-eme ya mistake because na ha ghọtara and memekwana ndị mmadụ ebere, they don't understand how things work. O nwere entity of power so gị na-akpọ Jizọs ya cannot come here and perform. And my well fact. Yes. Nkụ dị na mba na-eghere mba nni. Because the process jama ga-run golu ipe homage to entities of powers no here. Ga-adị too lengthy na o nwere ihe ọ ya perform. Ka nkọwala ihe mara na mba ọbụla na agbụrụ ọbụla Chukwu okike na-ezite dia Messiah n'oge ọbụla from time to time na agbụrụ ọbụla. Every race nwere the bringers of message to agbụrụ ọbụla. Ọnya kpatara na ị ga-afụ ifu the Indians that there, the Buddha is there, you got to other places, so many. You know ya? So itu a case when I agbụrụ dị iche iche. Enwere ndị bụ pacesetters, enwere ndị bụ the champion, the pioneers. So mana ihe mere anyị wa Africa bụ we don't keep record, we don't celebrate our own. Rather, we are celebrate ndị ọzọ. Ịmụkọ na ọ bụrụ na ndị Igbo onye agbata mụ nwa problem nwere with ndị ọha na eze. Nji si na enwere unifying body na-ekwuru ndị Igbo. When was the last time I celebrated Igbo daughters? Ndị meritri ndị rụọrụ obodo a and Igbo ọrụ selflessly. Mana atarakwa m nghọta ahụ because na the composition of that body called Ohaneze bụ ihe bastardized go so much. Anyị bụ ndị Igbo goro individually because the body in akpọ Ohaneze is body, glorified body n'ọrụ onwe. Bụkwa na ndị make up kwa bụkwa ndị sikwara from various homes. So bidogoro na homes. Enwero families amara the importance of celebrating their ancestors. Talk more of na-abịazi together as Ohaneze. They will not even celebrate their own. You know what I mean? Come on, we call the highest bidder. Only celebrate or no maybe only when we can pull a ball well. You know what I mean? So you're not check what we do, kind of tunnel. Bye. The nation and go in your career. It cannot go far. Mobro na it disrespect ya mweji kubagi. Emono nwere mmụọ kubala kuba ezinụlọ gị nwere idea. I nwere ike ga n'iru. Kama o nwere ike ọ bụrụ na nna gị ma ọ bụ nna gị soro many ọfịa n'ụzọ gị mana ịmarọzi na enwere ihe eji kuba ngwuru ọbụla. I nwere idea. And ọ maka na ọtụtụ ndị mmadụ amarọ na enwere ihe eji kuba ngwuru kpatara na o ji agbọ mgbe ụfọdụ ya afọ a great family. Ma chọrọ that pillar of that family anọrọzi enwewe ụgba. Everything akpọdobe isi na because of lack of continuity. Enwere onye na-maintain
those agreements. Na-recognize, na-maintain that way ji kubada bụ nwere onye na-celebrate the founding fathers. Ịma ọ na-ekele nwaanyị na-agwa akịdị karịa agwọta ọzọ. So kedu ihe ị ga-asị n'elu n'onu m taa? Recognize your ancestors. That is your backbone. Ị ma na onye bụ onye arụ gị nwere ike, he can do so many things in order to defend his blood, no matter what. Ndị Igbo na-asị na enwere inu Igbo a na-atụ Igbo asị na enwere ezi enyi ka nwanne. Mana ndị Igbo na-atụkwa inu sị na ozu sụrụ isi ezi enyi ya ka nwanne ana. Blood is thicker than water. O nwere ebere onye nke gị ga-emere gị, onye ile nwere ike ime. Onye ilo nwere ike na-pretend any slightest opportunity o nwetara or blackmail gị otego unyi. So nwere ihe dịka ya blood, no matter what, blood is thicker than water. Nobody, an outsider nwere ike na-efe iru na ya na-edu gị, mana ya ọ na-edu gị selfishly for selfish end. O nwere ike o nwere ihe ọ na-target wee na-achọ ka o duhie ego ụzọ. Gịnị ka m na-achọ ịkọwara gị? Na ndị Jew don't joke with their ancestors and the gods of their ancestors. Ị ghọtara ya? So ihe na-akpọ onye Igbo bụ na ndị Igbo teta nọ n'ụla. O nwere family ọbụla ga-adị nnekwu, ga-adị great without the support of their ancestors. All your ancestors, they are the people that pay the price. Iche na ọ n'ike aka gị. You cannot do without the power and support of your ancestors. So ọ bụrụ na iso na ndị eriri eri na look down on their ancestors, na look down on spirituality, then ị na-eme nnukwu mistake, my brother, my sister. Ị mụrụ na before ihe ọbụla eme in the world of this gross material, this ụwa a na-afụ anya, that they must have taken on form in the spiritual realm. Ihe eji asị gị kpee ekpere, kwubie okwu, jụọ ogu bụ ka ị wee nwee ike nullify those negative vibes, take good on form. Yes, in the spiritual realm, mana ha manifest bro in the world of gross material. Ọ bụrụ na iso na ndị kwenyelu na ọ na-abụ ihe chọọ na ome, then what is the point of praying? Ma ọ bụ ịga ọfọ, ma ọ bụ ịchụ ogu. So ihe eji sị gị pray without ceasing bụ that things na-ebu ụzọ take on form. O tekichazie on form. So ọ bụrụ na n'ikpe ekpere mgbe anwụ nwere ike ịnọlify ya, ka mmarụ gị ofu atụ. Echefugo m ebe ekwure na ancient book, ebe enwelu ọ dịka Elijah, nwere onye kpere ekpere ka enwee ọsụsa ekpere ya. Ewee sị na ya bụ akụkọ ahụ akọ na ya wee ebe sị na na-ezitere angel nke Chukwu ga-abịaza ya ụsa, ga-ewetara ya favorable message na ahịhịa ọyọl na-aza gị. Ewee sị na enwelu negative beings hungry that angel nke Chukwu i deliver that message. Amod m ebe ọ nụtụtara na ancient book na Bible. Mana ewee zitezie the higher entity bịa to liberate that angel mbụ anyị esendere. O nwere ike wee deliver the message. Wee bezie na-agwa onye esendere ka ọ bịazie ozi n'ote ga-ezipụrụ ya, mana na-aha ngiri ya by negative vibration from some beings from Persia. The Bible scholars will kill them the past about it. But I'm not checking what I and forces. So your ancestors understand you very well. Oga ma mobu ni recognize ya. They will come to your aid. Can was you want to why you should respect and recognize your ancestors? Do you know not in the Bible, na ancient book, the fourth commandment? Or say, and those yabu commandment in welu clause niya miyoku. Na watakiri obona
na-erubere nne na nna ya isi. Daniel 10:2. Okay, Daniel 10:2. Ebe ahụ nkwu otu gbasara angel ọbụla, angel esendiri ozi ka ọ bịa zie ozi to Daniel. Ịma pụtara wee hijack ya jee gụọ ya Daniel chapter 10 verse 2. Ịghọtara ihe na-achịkọwala gị? Daniel chapter 10 verse 2. Ka ịfụ na nwere ike ịhange ya blessings. So the intercession of higher beings can actually release that your blessings. Maka ụnụ nwa bụ ndị ekwenyere ndị na-arụ ụka na ede ike adịrọ. Ka m gwa gị na ike dị. I'm a living witness. Ka m werekwa my story wee maa atụ. Ime pụtara nji abụ na-ekwe were my story na-ama atụ. Ka esi n'ọnụ Ogbuefi Eze-Ana ugochitubelu kwuru. Ndị makwu mma no fact. Maka na ama na-atụ Daniel, nwere ike esi na Daniel, you know Daniel. Mana nke enwe ime Ogbuefi. Erutara m nke mbụgoro ka nkọgoro ihe mee na Baịbụl. Ya mee na Baịbụl bụ na ọ sị na iwu nke Chukwu nke ịnọ ọ sị na nwatakịrị na-erubere nne na nna isi na-ekpokọbara onwe ya akụ and na ndụ ya na-eto ogologo. His blessing ọsụ ya bụ iwu nke Chukwu nwere benefit that is enye klaasị na n'ime nka i benefit this. Ịghọtara ya? So ọ bụrụ a joke. If you want to be successful, respect your parents because their blessing bụ second to none. Onye batara mgbe ezi dị n'ụkwụ ụkwa ụmụazị a mụrụ amụ na hustle for the blessings of their parents, especially ngozi nna, maka na nna na-agọzi. Ịghọtara ya? Nna mmadụ nwunye na-agọzi mmadụ. Nna mmadụ nwere ike ịbụ mmadụ ọnọdụ ile. Ị nwetara story of Jacob na ụmụ ya, Ịsọ na nwanne ya nwoke. Mgbe ọ na-achị nwe wee sije kwadoro the last supper ka e wee nye blessing. Nwunye ya bụ Rebeka. Ịghọtara ya? Nwa ya nke afọ n'anya bịa nara ngozi. Nke ọzọ bịa gwa ya n'ọsọ kọsụ ihe fọzọ. So nna na-agọzi mmadụ. So mee ihe ọbụla ị kwesịrị ime ka nna gị ị ghara ịnọ na back book of your father because of that blessing. Or the very see, your father might not even have money to give you. What you need to succeed in life, abụrụ ego, ọ bụrụ material things. What you need to succeed in life is blessing. So hustle for that blessing. Once your father bless you, you go far in life. Ọ bụrụ nke ka m wee tụọ ọnụ, you can verify about me. When my late father was alive, I'm the favorite child. You know why? I'm very humble na-erube isi. When my late father was alive, you can verify. I have never exchanged words with my father. It was saying that I'm the rubies to the last. You know, to the extent even my father was alive. You know, my father was alive. My junior brother came to him to Ezeana. Oceana another draw. Go and buy. He refused because other was salhana like that. Yotalia. So my father was it, my brother was don't want Ezeana. Yotalia. So my na check wala ge ba buna. Ini dire. Gina your father is very close. He only dire o ike my late father enwere ego. But ihe obuna o yeku nworo mgbe o yeku a nwa no ku even mgbe o dị sick. Ọ na-esi ozi se kpọrọ ya mụnwa se kpọrọ ya anọ n'ugwu Hausa. Mana my siblings ndị ọzọ nọ within Onitsha with him. Mana anọ m ugwu Hausa then anọ m Abuja. Ọ na-ezi ozi na ya chọrọ ịfụ m. And because of ozi ahụ ọ na-ezi, creating time mgbe ahụ bịa fia na sick bed before eventually ọnwụ. Ịghọtara ya? So mụ na ya dị very close, very close. Nwere ihe ọ bụla nkwu a na sị mpa na ihe dị etu a. Oh yeah, and don't do the family secret. Call me everything. Even call my uncle Basarofo. You know, money very close. And that closeness here money till death. Even till now. But as we speak now, I feed my father. Yes. Every month. You know, yes. And I know that he always stand at my back. Can call her come mgbe nna tara
nnatara eziokwu m wee sị ya my father na m abata izuokwu a wee sị ya maka na o nwere mmemme ndị be anyị na-eme ka ọ bụrụ na akwasịa nna mmadụ. My father nwụrụ over 10 years now. Mana mgbe m batara, my father nwụrụ like say 9 years then. And he gave a very long time after 9 years. Mgbe m bataziri ịbịa lụọ ọlụ a. So mgbe a nwere nkụzi tres maka na anyị nwere any tres anyị tinyere eji ama ebe ini ya dị. So wee sị o nwere mmemme ọ na-awa ịkwasị anyị kwara ya normal etu esi akwa mmadụ na be anyị. Mana o nwere mmemme ndị be anyị na-akpọ mmadụ inibere nna ya efi. A na-akpọ ya ịbọrọ mmadụ ịbọrọ nna ya efi. Simple means bụ na nwoke mụtara ụmụazị igosi na ọ mụtara n'ụzọ mụọ okoro. Family na-ejikọ aka bụ ọrụ ya efi maka na o rurie maka na ọ mụta nwoke mụta nwaanyị. Efi ya na-akpụta nwere ka esi eke eweta efi ya nwa eke ya nwere ụmụnna nwere pat ebe nna gị mụrụ nwa Diana tazi ebe esi lụta nne ya nwere shia na data efi. Family ya nwa gbuziri nna fe efi nwekwara few like isi ya na ọdụ ya na-abata n'ụlọ ịghọtara ya. So well that particular year I think 2021 so wee sị my late father maka mgbe ahụ akpọghatago m ya kpọtue n'okpesi every month ọ na-egboro m ya. Wee sị my father na m chọrọ iniberi efi. O nwere onye ọbụla mụ na ya karịa na my family na-abụrụ m dos m nwa na onwe m jekwuru ebe mkpọtụrụ ya. Wee sị na m chọrọ iniberi efi mana m enwere ego mgbe ahụ. Wee sị ya na ọ bụrụ na onye m ego that time ọ na-agwa gị ihe abụ adịka ọ nụkọrọ January ka m kpere ekpere a. Wee sị ya na ọ bụrụ na onye m ego from that January till Easter that year 2021 na mma abọrọ ya efi. Ka bụ nkwa ihe mụ na ya na-akparị n'onwe anyị ụmụnne my siblings amara even my mother amara. Wee sị ya na ọ bụrụ na m fụ oge ahụ ọ dịka ego ahụ efi dị cheap na efi mgbe anwa dị cheap maybe around 300,000 it gets a big wee sị ya na ọ bụrụ na m nweta 1 million naira that is na m pụta fụ 1 million naira gbakọrọ ọnụ na my account na mma abọrọ ya efi. Ọga ihe m na-agwa gị ihe ahụ ihe mere within 3-4 months within 3 months yes 3 months ifuru ụdị ego m kwụrụ that time. Echefuna na ọ bụrụ ịma my history ị ga-ama na m wee contractor a borehole contractor. Yes emesikwa nzọ my junior brother na area now. That within that 3 months ahụ kwụchara ihe see contract. Some of my clients ndị mabụ m gbapụgoro borehole maybe 20 something years ago ha bido kpọọ m na phone. O nwere ofu one is a billionaire ọ nọ onye ọrụ ukwu ka ọ kpọrọ m wee nye m 3 contract borehole under 1 month as na na-arụ ya that for different locations. Na some of his boys kwa nyekwa m extra 2 that is 5 boreholes contract in 1 month. Nlụcha anya bido gbawa fence. Mgbe aka ndị wee ruo ụlọ ọrụ gbaa fence gbachaa fence donye gate. Nna mmechi ihe a wee fụ nnukwu ego n'aka m plus ụmụ obere ọrụ gasị na-alụgasị mgbe ahụ mmesịa mfụ nnukwu ego n'aka m gbara uri ego ị ga-adị surprise. Ego m fụrụ mgbe ahụ wee je go first of all jekwa Ogbuefi the first Honda or CRV Honda mgbalụ na mbata n'ọdịnala bụ ego nlụta within that period. Of which n'ụbọchị a na-abọrọ ya efi the Honda park in a compound is a 4-wheel drive. Go that time. So we nweta ego ahụ wee je gwa efi anwa kwụọ ha gwa na mma abịa iburu na Easter Monday. Kpọọ ụmụnna m gwa my mother ha na-asị even my mother na-asị na eji ọkwa ego ime ori ihe akịta nsị don't worry maka na ọ bụrụ sọ ego efi dị involved na igwe efi that time. Igwe efi that time bịa go ihe esi nri buo mmanya ihe enye ndị mmadụ jekwa ikwu nne my late father jebe ukwuo burukwa mmanya jee bọsị ahụ egbukwa ma ọrụ ya ma ihe ndị ọzọ a na-epasị a na-ewujere ha ebuto. So ihe education echi ime n'ihi ewepụta at least over 500,000. So ọ na-ekwu si don't worry about money. Ihe dị mkpa bụ ụbọchị a ga-eme kwụsị ọrụ nọrụ n'ụlọ ka ị nwere ike wee mee ya as na akwanyere nna ugwu.
okwe m wee ka ọrụ ụbọchị anwa wee buo mmanya ya mmanya ju everywhere. Ndị mmadụ ngwudo mmanya na be m chijiri ndị ma nwụcha mmanya gba ọsọ nkwụ. Enweghị ịgba ọsọ nkwụ. Ịgba ọsọ nkwụ na ibupụtara mmanya ụmụnna gị nwegido ṅụjuo afọ ha naba mmanya ka dọrọ maka na egburu anụ sie na anụ ma pepe soup ma ihe niile na ndị mmadụ na-eri na-ehu mmanya n'afọ. So mgbe ahụ ka m ji wee mara na ike dị within that 3 months a nna m sụọ m ego tiri m aka n'ọrụ mana ọsị ka agụkwaghị ihe ọzọ mmụọ mere maka gị nwa na-ebelive na ancestors anọrọ ọrụ ime a na-eriri gị. Ọ bụrụ na ị bịanugo na be m nke Ogbuefi Eze-Ana Ugochitubelu, original plan ebe m chọburu ilu my house bụ the position ebe obi dị, ebe obi m dị now wee ebe position ebe m chọburu ilu dị unu ka o fesie etu a ka m si chọba iri ya. So I will go just say plan. The original place grave my father dey bụ etu nsi wee mark ya then bụ na not the close to my wall, not the close to my wall. So mgbe anwa mụ na my mother na ụmụnne m na-emezi argument kere exactly place ebe the grave dị because na achọrọ ka emee ya etu esi eji blọk edo rectangle n'ebe e nyere mmadụ. So ebe m nwa je mark ya anyị nwee ndị kwe na ndị ekwe na ebe a ka ebe a ma mụ na sị mba na ọ dị chọrọ chọrọ n'ebe a mma akịrị ụfọdụ anyị nwee ndị kwe na ndị ekwe na gbaa na-agwaghị ihe a na-akpụ blọk mgbe na-akpụ blọk na-agba about 4,500 blọks m meji wee lụju n'elu mgbe ahụ just one decade. Mgbe na-akwụda blọk anwa ndị agwakwa my father njikwa anụ m awapụrụ ya ọjọọ na-asị ya na m lụsị ya gbụsị ya na blọkụ a ọzọ ime foundation ewerugo m anya wee ka etu foundation a ga-esi wee gaa fọm ebe obi dị na wee bịa na side grave ha side etu a ga-esi wee gbachara the grave based on na ebe izi maka na ebe mgbe m gbasi fensi o nwere ebe m ji blọkụ na-akụ fensi a wee mee the grave thinking no that particular place. Remember no over 9 years ya sorry o ji wee so and mgbe adụtụ na anyị na-eje ụka etu ndị ụka si eme nwụrọ maka enyere ya the exact place but ebe a na-enye maka bụ ebe isi onye amadi ịma na ụfọdụ n'ime ụlọ amarọ ka esi enyi mmadụ ebe a na-enyi mmadụ isi mmadụ nwoke onye nwe ụlọ na-abata n'ụlọ ụkwụ ya apụọ n'ilo ketara isi ka abata n'ụlọ ụkwụ ya apụọ n'ilo. So anyị amụrụ ebe dị isi dị that time ọ dị wee ngo confirm ka o tegara aka na ya 9 years over 10 years mmadụ ji nwụsị enwere ozi na clear mark. So ihe meziri bụ na-akpọ blọk na-awapụrụ ya ọjị sịa ajụgo were anya n'akụkụ grave ya ka etu a ga-esi wee gbacha grave a wee lụọ wee je site unu achọ. So wee na-awa ọjị anwa ịmana the exact day anwa ndị blọk kpụcha blọk pam ka one of my brother na onye village anyị kwa bata na my house ka o si ebe gate nwere ogige ebe nlụ ụlọ kịta nwere gate dị ya mgbe gate a pụtazie n'ezie anya n'ebe ini my father nọ wee fụ na ini ya nwa bịazi dịka ma akpụ ya sinking. Ọ bịara na ebe anwa na-adị ka ebe anwa the age that rectangle etu esi enyi ini mmadụ gbawa dịka ha si na izi bịa ka line from etu anwa ini na-esi adị rectangle ka line etu anwa and ebe o jezi ka line ahụ bụrụ outside ebe ahụ mmakịrị meaning ọ na-achọzi na m ebe nnọ n'ebe a ka nọ and nke bụ isiokwu bụ na ọnwụ na nwa foundation a ga na-enyi ya maka etu si wee maka ya bụ agbachara ebe ini dị abịa n'ebe foundation ahụ ebe anyị dị mena ini dị kịta ọgan ya etu a wee etu si wee maka dị ka e wee nyụta the size unu achọrọ ịlụ ịma dat na-abịazie gbaa ebe ahụ gosizie ọ na-achọzi na m n'ebe nnọ ozugbo ahụ ọ kara ihe a ka m gwara onye mesin na-alụ ọrụ mba na ya afụgo ebe ini dị ewuruzie blọkụ bịazie dogharịkwazie ya the new place efike na ọ bụrụzie ebe ahụ mbụ ahụ nne meburu sign ya now ọ bịazie wee shọtụọ the plan unu achọrọ ịlụ ebe ahụ ọnya mezi anyị wee bugharịzie na ọma adịzie ebe obi dị a wee chọbazie ebe space ọzọ dị between the old bungalow and the ebe ụlọ ọrụ m dị. Then the engineer bịazie ịma na ana bụ ese plan ihe ị chọrọ ịlụ beze emeshọgoro ana mara ihe ana nyere then madụzie ihe ya alụ marụzie etu ya esi wee medi ụlọ kama ọ wụzie n'ụlọ a ka adịbụ square o nwee ike dịzie rectangle tozie ogologo ịghọtara ya etu a ka esi wee mezie wee nwee ike wee tinyezie ya ebe ọ dị na. So ọ bụrụ na esi na mmụọ ada afụ ụzọ ịma na ịghọtara how things work
ịghọtara ya mebe ọjị imewe ọjị ma na ya ancestors very active ka nkọrọ ofu akụkọ before mechie o nwere otu nwaanyị mgbe m na Abuja wee kọrọ m akụkọ imerụ na ya na ezinụlọ ya ọ sị na ya na di ya ebi megide ya na di ya na-enwe problem o wee sị m na mgbe ya na di ya ebi mgbe agha ha na bifo ya na di ya enwe problem na ihe nwere mbọsị ya gbado n'ilo ya bụ the highest ten nwaanyị nwere ike ime n'ala Igbo asịpọ n'anya ịgba n'ilo na ịgwọ ọgwụ ịghọtara ya so o wee bụrụzie na nwaanyị a wee sị m di wee kpọọ n'ahịa ya wee na ọbe nna ya 3 months n'Imo steeti onye Imo steeti ka ọ dị wee si abụ na wee bu n'ahịa a wee na-ajụ di ekere ihe wụ problem ọ sị na ya adịrọ interested ikpe anything ọbụla na ọnya nwaanyị nọrọ ụlọ nwoke wee na ya wee nọgido na 3 months ya afụrụ di ya maka na uche ya bụ na ọgbara ndị mechara ọ ya abịakwa maka na ya mana enwe ebe ya si mechie 3 months aga na ya fọrọ this man ya were otu ụbọchị obi wee kwu ya ihe na-esi na nke onye akarịa ya wee were ọjị wee jewe n'ebe enyi na pịa wee jebe ahụ ebewa akwa wee sị mpịa ọnụ o metụrụ ọnwụ n'obi na anya gbaba adago nwaanyị na di ya ratara ya n'ụlọ ya anọgo 3 months adịna o nwere ebe ya si mejọ nwoke a na ya gbọrọ n'ido na ya emere ihe ọbụla ana na-asọ nsọ na-akwa ka ebechara ute ọjị a gọcha ọjị a mana na ya gwara ọjị a wee were debe n'ili mpịa ọ sị ya wee nakpuo ụra n'abalị ahụ wee lụọ nlọ ebe ha fụrụ mpịa na nlọ mpịa bịakwute na nlọ na ọ dị so real mpịa bịakwute na nlọ ihe afọ dị ka mpịa jiri aka si ya my daughter follow me ya so mpịa na nlọ ahụ ebe ọzọ ha nwetaziri onwe ịmaghị ihe nlọ bụ na compound be di ya ọ sị na mgbe ya nụrụ di ya 10 years ago ya na nna di ya ka dị ndụ mgbe ahụ ihe mpịa na-akpọ nna di ya gbaa maazị na afọ onwe ya na nlọ ahụ pịara that is yọpụta nna di ya ngwo nna nke ya ma nkwana within that 10 years of that marriage so ya bata ya compound ahụ nna ya wee kpọọ maazị etu o si akpọbie mgbe ihe dị mma mgbe ọ dị ndụ maazị a wee si na ihe dịka n'ime ụlọ ebe a pụta na compound nna ya wee gwọbụ ya si maazị na mgbe nwa gị bịara ịnụrụ nwa m nwaanyị a n'ọgụ maka m kpọnyere nwa n'aka si ya maazị ya kwe ka unu a baa nwa ya nwaanyị ihe a ka ya nna ya kwuchaziri mgbe ahụ ya teta wee bụ nọ na nlọ o wee sị ha sikere ụdị ihe nlọ nke a minukwa ọ sị na oruro 1 month ruru ofu ọnwa na ya na be ha one day di ya anwa si Abuja wee nyara moto wee bata na compound ya na-eni ọ sị ya nwaanyị ya kwakọrọ ihe niile ka ha chi na moto ka ha nachighị Abuja n'etu a ka anya na di esi wee dozie ihe abụ okwu n'ụka achọkọtago ka edozie n'owe ịghọtara ya so ihe na-achọ ka ọ bụrụ na isi na ike adịrọ ịghọtara how things work so ihe ọ bụ ike ọ dị ike dị so mgbe ya narụziri Abuja ka di ya na-ajụzi di ekiri ihe merenụ di ya wee sị ya na about 3 weeks ya ka ya lụrụ nlọ let fada ya mpịa bịakwutie n'ebe ya na-alahụ ụla na Abuja ahụ wee sị ya kiri ihe kpatara o ji wee kpọna nwunye ya jee ka o je kpọtakwa nwunye ya bak n'ọhịa ihe mere di ya ji wee si Abuja wee bịa ịfụ ka mmụọ si arụ ọrụ onye si na ike adịrị ịma na ịghọtara how things work so bido today recognize by your ancestors. Your ancestors bụ ndị nna nna gị ha nwụrụ anwụ ma dị ikwu nne ma dị ikwu nna. Then abịa n'ime ancestors anyị nwetara ndị bụ ndị ichie, that is your ancestors ndị biri ndụ akpọrọ worldly life. Then ndị a bụ ndị ichie, they will stop reincarnating. Ịghọtara ya? Mana etere ụgba etere ogiri, keep recognizing your ancestors because ihe na-esi na nke onye akarịa, they will stand by you honestly without ịghọ aghụghọ. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi anyị kụziri taa, maọbụ na ị chọrọ ị nwere ajụjụ na maọbụ na ị chọrọ ka agbara gị afa mmiri emi, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672 maọbụ kwa 08138243871. I repeat 08138243871. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Agụọ m ọfọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị niile na-emetụ aka na share button. A sị na ọmaka ga-emekwa ọnụ ụlọ. A sị m onye chụmụ ụnụ ya daa. Onye ọbụla chechara ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Onye sị ka o jere ụnụ ije ọjọọ, o jebe na ọ ya ejere osi ọnwụ na ọ ya ejere ya nwụrụ ọhịa nkwuru. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile.
a sị m na ọ ga-adịkwa echi niile n'oge awa nke eziokwu na ọ bụrụ na ọnwụ egburu ọjọọ eji wee chụọ aja emesịa na ọ ya ekwu ome udo dịrị ụnụ ka emesịa nụ